For this thing, I work out that bumbo. Gonna be here. I'll go okay. Layanian. What can I log okay? Nka gene konalo. Nka nke jam, amang jam magite, okay. Nke nka le miss. Okay. Nke maka ochicha. Okay. If you go ngwa afia nwoke. Nke bo nke oke gwe nka le miss. Hey, ase munye ya chalom. Fana abia baze mo bo na munye apugo. Nka bo nwe ya. Igbo ndị ọma njem ọ na-asịkwa m nke onye chi ya zelo. Abịago m tata anụnwa. Na-ekenekwa ike ngumu echi misugo chukwu si adalụ ọ ya nwa bugodo onye nye m 1 million naira si m wetelu before nwunye ga ati aja ndụ na-ekenekwa m ogbu efi agotok ndị kpọọ m yọba m even my 001 na ayọm si m biko mụ na chita azụ so ọ ya ka m bịalụ ka mmalụ ka esi meme maka na ihe m bịa ka m wele ego anyezia nwunye gị ebe ọ si na-ego ka ọ chọ mana nwunye ya apụlụ jebe afịa ọ na this man ada agba mbọ ịma na nwaanyị gote ala bread unu nwa ka nna agwa nwaanyị gote ala bread n'ụlọ ọfụọ ọlọ gị nwa jenụtụ ya ọlọ gị nwa na-enye ya nri maybe na ogotego nri 2 or 3 times ọfụkelu eziokwu akọto ife ifu this is not the woman na-ebu the family but not for better for worse ọ ya ka 77 ji wee si na ọ bụ na nwaanyị na-azụ nwoke nri n'ụwa nwoke ata ofu n'elu ụwa ma kwe n'isi unu na-asị m jụọ the woman ka ọ kọwa ka ihe ọ na-akọwa biko ọ na-achụ nwaanyị ọ na-aṅụ mmanya mmadụ na ọ na-egokwa n'ọgwụ oke o ji eple eme ya because ọ bụ ihe otu na bucket mmadụ na ọ na-egi ya ede o ya eji wee leta nnekwu ego ngwa ka ihe a kịta ego na-edi n'ime ihe a na ka ihe eleta n'ihe a kịta ka ihe ịchọ ka ọ lee ị na-azọli ego and agwa m ya ihe chelu m o jebekwa afịa ji ile fịọ amara m ma iwebi ihe mee na o ji wee pụọ mana unu afụgo na Chukwu na-eme ihe sọli ya ịghọtago so o nwee obere ego m weta ka ị wee sọpọtụ ihe na ọgwụ oke ga ịghọta ka ọ sọpọtụ ọgwụ oke ka ọ bụrụ n'ihe ọ na-eme ọ na ọ dịrọ mma so mma ka ọ ga na-adị so achọrọ m ka m were obere ego sọpọtụ ya maka na nke ọzọ lee ya ihe dị ebe 50,000 naira nke a bụ nke were ya na sọpọtụ ọ ya nwa ka m bịaziri thank God. Chineke gozie gị o. Onye ka m bụ
onye ka m bụ Zeus family. Chineke adụ n'ụma Nekenekwa my own 001, my independent governor, on your government amount. Nekene ndị niile na support this movement. Asịzi m nọ ebe ọ bụ na nwunye a na-azọ ego ka m buteziali ya keke chukwu mee ya ọdị ụmụ afọ nke a bụ ụmụ ya ọnụnwa ka m na-ekenekarị ITCANONLYGETBETTER ịghọtago nke anyị ma-ejuo ya anya ebe ọzọ ebutego m ya keke ya keke ọfụ nke a keke ya family ekele m Chineke gozie unu maji kwuru maji unu ga-adụ ogologo ndụ na alụsi ike unu jikọ akọgbu unu maji kwuru maji n'aha Jizọs Kraịst Chineke gboo batala keke onye ka m bụ abụbanye anụ ekwele mmiri akeke Chineke chukwu debu n'ndụ God bless you. Family, every Chineke akwa agwa m ndị afa kwanye egwu a just 5 minutes fa ya enye m ka fa na-akpọ egwu na ngwa afọ nwekwu ihe fa na-ele ebe afọ ọ bụla nke nwunye yi gị nwa bihe nwe ya ebe ọ bụ na ọ na-azụ ego ya azọzi ya keke amara m ebe m na-ebi chukwu na-ebi sọlị ya and ya nwere onwe ya enwekwugo agbanya ya echelu m maka ego achọzi m ka m were ego anyị ya ya ọjaba afịa watago so can support you give to there ya ba ihe dị ebe a bụ 100,000 Chineke dansa 100,000 ọ bụrụ ụgwọ akwụkwọ mkpọli ahụ so ọ bụrụ gịnị a na-abụ na anya dị keke ibuli aja ọlụ gị nwa ị na-anya anya ya nwa na ọ na-azụ onye ọbụla unu si chọọ ya ọ bụrụ kọntraktọ maka ọ dị ka enyi gị nwoke ọ na-amalụ very very well ihe a bụ keke ya bịakwa nwunye ya bịakwa si nọ ya bịakwa kwuo okwu ọzọ Agụọkwa anyị ebe anyị dị hafere ebe anyị dị olikwa mụ ọnụ amadị m ka dị keke si wee bịa mana ihe amasị my own independent 001 ọ gbasị gị na ọka ọdịo na isi m na m na-eko ka isi na nchọ ka m koluo ya n'isi wee mee ya ọbụla izi ọbụla ịbụ ọbụla ịtọ my own excellency akwa gị ka mụ down my own governor onye gbara gị gwara gị nene ya ya na ọchị awago nwoke ọsọ mụnwa ya agwa ka obi adị sọ mụnwa ya agwa ka obi adị ọ bụrụ ma nwoke adị happiness bido na ntụtụ onye nke a bụ ihe na-enye m information
one of Zeus family. Oh, ya na akpọ m. Every you take a magic romaji, a mazum can be second. Yeah, as that, yeah, if you look at that, Chica, I'm not doing, yeah. Almost there like a case of Miss Keke, they stay. Chineke now. Every you take a magic romaji. All go get to Keke, all go get to Keke. Okay, can you go find the key? Okay, let's go. I'm Keke. I'm Munye azo. Mweteli ya 1.7 million. Munye azo. Butesi ali ya Keke. Kwa ya bia sopo. Lemonia. That's why that not Keke. Proper game. So what kind of money will you talk? C'est bien. Qu'est-ce always look, na two parts go there go see sign photo wo kama sanya all one na can be able kai go there the water go eki yaba now for receipt the water go Keke yaba Keke boke wa wia Nwa kego, nwa gonyegia, nwa butegia. Mana nesia condition tenia bona. Ma bia malego ni gbata in 3 months. Ka mmaluma, ankili akwa people maka ụfọdụ ya sina na dia na imagonu. So mbia 3 months mfu ego gbata ka mama nwunye gị o na-ebochi gị ọnụ ka ọjọọ sụ ka ụmụ nwaanyị dị. Ị ntị mana na-ebi na akwa nsa. Keke. Eme itinye egwugoro ụmụ na na-akwa egwu. I got a champion. Ị ka ya lọọ ọgwụ ọzọ. I'll get the beginning. Prima lezi ọgwụ ọzọ. Ma wali lapụ ụmụazị lapụ fa be ya na abịa. Ka ọ bụrụ ncheta. Fa bịa unu so ka send elu unu picture a. Nye wa na ya ba. WhatsApp n'ilu. Na wali fa ji WhatsApp n'ilu eme. Saa ya ọlụ ụmụazị ka fa bụ. Na aka ona. Aka pisa. Oh, five. Daddy, on one law, no get school. Moi, can I want you? Let can I quick? Let can I buy 001? Thank you so much. Now, that's it.
Okay, ọ bụghị ka m bịa jee nyefe 1000 ego mmiri nwunye ka ọ bụrụ mmiri inye m maka sinsi m bịa be unu echebere m ọchị o nwezi ike ịkpọzie ya nwa ọ tụziela ike ya esi jee gbata akwụkwọ ya maka ọ na-asaba ka igoli ya ọ ya ma o ji wee bulu kọla asaba ị na-amị m na-ekwu ngwa peace and love daalụnụ onunu si wee bịa tinye arụ na-enedokwalụ na ya anya so eme chukwu ya eme before 3 months ihe agbata kapụ ọgwụ gbapụ ụzọ nwanne nwaanyị na-akpọ ebe kwụsịrị alụgo okwu na mfọ nwanne m nwaanyị echefugo m ihe nji ikwu biko in 3 months chukwu ya weta ego ihe eji wee kwapụ ebe a ị na-amịa nna agwa ya bụ ihe eji bunye famili ga-eru maka chukwu ma na onweghị ịgabiga n'aka nwunye very much ọ ya mere ihe niile a ji na-emefu oyirizi kene chukwu si ekele dịrị ya na chidera n'odegu ọkọchị tọn ọka anyị na-awa si m ekogbugo m onwe m na ya ebe egote fonu m meji na-enweta daalụ n'o